So ndị be ife nwa na-ekwu abụrụgokwa na eziokwu na-ekwu na ozu Odira na-emegokwa na akago na kịta anụ nwa na-ekwu na ozu Odira ahapụgo South Africa wee bata Nigeria. Na nke kachadụ nke bụ na ọ bụrụ ọdị sọsọ Odira bụ ndị be anyị nwụrụ na South Africa, na akpati ozu niile ahụrụ na afụ ebe a bụkwa ndị Nigeria nwụrụ na South Africa. Chimegbuo m, ọ gịnị na-egbuzifa mmadụ niile a ji wee nwụ? Onye tinyere ife onyonyo a wee na-akọwa na kịta anụ nwa ọ na-agwa unu na ozu Odira dị na Nigeria. Unu ya ege ntị ka unu n'ife ọkọrọ ebe a, unu ma na-ekwuru mgbe ahụ wee sị na bife ebunata ozu Odira na Nigeria na ya eme ya autopsy ka e wee mara ife gburu ya na ọka ndị South Africa si eme. Onye anụnwa wee na-akọwa maka onye anọ mgbe Odira ahụ onye fancha niile ha wee na-eme ngagharị na-enwela aṅụrị bifo onye bụ ọnwụ wee zukwa n'Odira. O wee na-akọwa na ya bụ nne nenele a na-akpọ autopsy na ọpụtago kama na ndị ezinụlọ be ndị bụ Odira sị na fa achọghị ka etinye ya n'ihu akwụkwọ. Unu mana nke ikpeazụ a na ndị ilo na-asịkarịla akarị, ndị gbara n'ihu gba mpete n'azụ, ndị na-aṅụ onye ahụ ka o si wee nwụ mana igwe niile ejije n'ozu. Wee ndị bụ Odira afa wee na-akọwa na achọghị ka ewepụta nya bụ ife n'ihu akwụkwọ, na nya bụ rizọtụ na fa chọrọ ka ọ bụrụ private with family fa bụ ndị bụ Odira. Unu ya ege ntị ka unu n'ife okwu na ọ na-akọwakwa na Odira na-ejekọ ọkwa ịkwụ ya na Krismas a maọbụ na Jenụwarị. Unu fụ na oge adịrọzi nọ ntụ ebunatara ya ndị befe wee mezie alenjimenti ọfụma ka a ga-esi wee kwuo Odira na nya bụ ife abụrụgokwa eziokwu na Odira so n'otu akpati ozu na akpati ozu niile ahụrụ na-afụ ebe a. Chineke nna biko, ndị niile ndị nkefa so na-akpati ozu anụnwa nna kasi efe obi na ife mere emego ọkwọnụ mbọ ka a na-agba ọkwọ ka eje chụta ego. Ọ bụrụzie onye ji ọbịa na-abụ wee banye flight wee jebe obodo oyibo, ọ bụrụzie kago ka emere ozie wee na-ebunatalụ ndị befa. Ya bụ ife bụ ife iruju bụrụ ife ibe akwa, mana anyị eme gịnị? Anyị ajụ Chukwu ajụjụ. Onye oge eruolu ojebenụ nwe onye ya nwụchitere ibie, mana ekpere nne na nna bụ ka ụmụazị kwakwanụ nne na nna na ọ bụghị nne na nna ya kwa ụmụazị. Biko na ọ bụkwanụ ka ọ ha n'ọnụ unu ya ege ntị ka unu nụkwanụ. Good morning all. Without the glory. I never wanted to make this video, but because of fans who wants to know about Odira, and if I think about those who are saying that it's about content, I wouldn't make this video. But for my good fans, Odira body is what you just watched now. Those corpses, those bodies, one of them is Odira going back to Nigeria. Odira body has arrived in Nigeria. And about the autopsy that everyone has been asking for. Yes, there's a government autopsy and there's a private autopsy. I have every autopsy and the result with me. With my personality, I would have loved to tell you about the autopsy, but the family member, Odira family, Iwobi family from Oka, have said that they don't want the autopsy public. So it's up to the family. If they want to release the autopsy, they have also the result. They can release it, but I, Daddy Billy, cannot release the autopsy result, 2 autopsy result. So any of Odira's fan, friends, and relatives who wish to know the result of the autopsy, you are free to contact the immediate family of Odira, the elder brothers, the elder sister, the younger brother. If you know any of them, they have the autopsy. And Odira is in Nigeria. So with this, I'm stopping here so that no one will come to my comment section to start saying, how about Odira? Even my DM, people still DM me to ask me about Odira. That's the reason of this video. If not, I'm not gonna do this video. But peace be unto everyone. No one should ask me questions and no one should slide into my DM to ask me about Odira. I'm not from Oka. I'm an Inewi man. Okay? Please, the next thing you might hear is when Odira funeral. I saw this morning, someone asked me, when are they going to bury Odira? So very soon, you will hear about the date and when they will bury it. Apparently,
not this December, I'm very sure. And I'm not sure about January. Something about ending of January or February, Odira will be buried. But December is out. Beginning of January, no. So that's the tip I'm giving you. Thank you all.